ana m akwa nka site n'ihe ndị mkpokọtara n'ikpe ahịfịa. Atịtị na-emebizi obodo anyị, wee bịa kwuzie na atịtị ya adị anyị aghazi ya ọfụma mee gịnị ọbakwa uru. Ọ malitere na nwa nnukwu nne m gwara m na-ewepụli elele n'ọfịa, that is plastic. Site oge a gaba agụụ ị na-echekwaba okirikiri ebe anyị bi nke ndị oyibo na-akpọ environment na-agụ m, maka nya bụ ife bụ elele bụkwa plastik na-enye nsogbu. Ọ bụ ọfịa ọ dịghị ele, wee jekwa nnukwu ụlọ akwụkwọ Institute of Management and Technology IMT. Mana mụ nwakwa aka m na-agakwa n'ihu na-eme nnyocha ọtụtụ atịtị ụfọdụ atụfuru ihe aka ga-eji nwụhalụ, maka mụ nwere nchekwube nwe olileanya na atịtị a na-atụfu bụ ego. Ndị mmadụ na-anabata afịa ife niile a na-alụpụta ọfụma, dịka nke a dị mfe a n'azụ afọ agụlụ ya bụ ka anyị chigha azụ. Ọ na-agbakwa ọnụ ego ụfọdụ na-agba na mmiri. Ihe a bụ ịna-edi ọrụ anyị fụ na nji nkwuchi mmanya wee lụọ nya bụ ọrụ sepụta onye eze n'ụdị anya mmadụ niile ama mfe ya nke ndị oyibo na-akpọ abstract. Ọ na-alụjele aka na-asị anyị ka anyị mee gịnị, ka anyị nachigha azụ na omenani. Ọrụ nke a dị m n'ihu ọ gbara mkpe na abụọ ma bụrụ ofu ọrụ. Ihe mkpọrọ ya n'onu bekee bụ nothing without black. Mana ị na-edi ọrụ anyị fụ na eji m ihe na-acha ọcha wee sepụta ihu mmadụ, nke a bụ ihu nwoke. Mana ị na-ekwuzie ya anya ịfụ na iwe nwoke ji bụrụ nwoke nọ ebe a, ịfụ odegwu ya, ịfụ ụmụ ya na-abụ. Nke a wee bụrụ osote ya nwanne ya, asị na ọ dị ịbụọ. Nke a bụ ihu nwaanyị. Ine ya fụ anyị ịfụ na obi nwaanyị na-abụ na ebe a na-esori ji, mana ihu nwaanyị ka ọ bụkwa. Ịfụ ọ bụrụ na ebe a na-esori ji na odogwu ejekọ ama mmụrụ na-agasa, ife ọrụ a na-akọwa. Ka m si enweta ife ndị a niile m ji alụ ọrụ, ka m si kwu na mbụ na ọ na-atịtị. Ọ na-abụ nneje nke m fụrụ nwelu ndị a na-egozi egofu bụ ife dịka pent. Ọ bụrụ igwe ka ikpotere, onwe nke ihe egote ihe etezie ya ka o ji agbazi na nchara ọzọ na ịrụsị ọrụ. Ife ndị a ka ihe egote. Ọ bụrụkwanụ nke ihe eji waya, igote kọpa waya wee were ya gakwụkwọwazie ha. Mana ife niile bụ isi sekpụ ntị n'ihe m ji alụ ọrụ fancha niile si na atịtị. Otu m si enweta ego na ya adịghị ụzọ abụọ. Ebe nnọrọ bụ n'ime obodo ịyọta. N'ime obodo ahụ ọ na-abụ nlụsịa di ya n'ikuku. Onwe ndị na-abụ achọọ ya zigalụfịa wee ezitekwalụ m ego m. Elule anya mbụ na ọrụ m ya ejezu mba ụwa niile n'oge na-adịghị anya. Ọ bụ ọsọ na Naịjirịa, ọ bụ ọsọ na Afrịka, kama na mba ụwa dị iche iche ka ndị ọcha na-echu ya ka a na-echu mmiri. Anụ ọrụ Ifedilichukwu a na-achụ ya